Igbo ndị ọma, ụtụtụ ọma nụ. Ọrụ bụ na-abata ugbu a, anyị agwa gị isiokwu anyị kpụ n'ọnụ ka ime ike isonyere anyị ọfụma. Kedu ebe isi na-anụ olu anyị n'oge ụtụtụ ọma? Ọ n'isi mbido telivishọn ebe anyị si na-akpọtụrụ gị. Isiokwu anyị bụ anyị na-ekwute ogene. Ọ ka mkpa nwaanyị bụ ụzọ kpachaa ego tupu na-alụ di. Ọ na-enye nsogbu? Ọ bara ya uru? Ka ọ bara ezinụlọ uru? Ka o emechazikwa ebewe ka egbu ya nkenke? Anyị makwa na nwaanyị nwere oge nwaanyị na-agafe ịma maazị ịma na nwoke ịma ihe ọ na-achọ mgbe oge eruo ịchọ nwaanyị a na-alụ ịma ka unu si ele anya nyegodo anyị olu n'okwu a. Kedu uru ọ bara nwaanyị kpata ego tupu ọ na-adịje di? Asịkwa ụmụ nwoke kwuo, ụmụ nwoke ga-ahọrọ nwaanyị nwejuru ego ala ibu ya. Ịgwa gị eziokwu. Yes, n'ihi na nwaanyị nwere oge. O nweghị onye a na-etinye ihe ụtọ n'ọnụ ya gbufuo ya. Ọ nabachazi ihe ụtọ n'ọnụ ahụ, ọ bịazele nke nwaanyị ahụ tọrọzi ndị obere sizi n'ọnụ ndị ahụ ndị ka mma. Ọ nwụbeghị nke ahụ ka a na-ekwu. Ihe dị mkpa bụ na nwaanyị a na-alụ alụ batara na ebe a na-alụ ya, bata baa uru ozugbo. Otu n'ime ihe uru dị na ya. Ọ bụghị nke na ka ọ gbachaa akwụkwọ abịa chọọ ka esi ebidoro gị ahịa, abịa chọwa ego. Ị na-ekwuzi na iji ụjọ ete okorobịa? Anyị ga ụjọ ete okorobịa, mana o nwekweghị onye ejighị afụfụ anya isi. Ndị Igbo si ejighị afụfụ anya isi. Ihu nwaanyị na-eri, o nwere ụmụ nwaanyị na-eri ego ruru ihe dịka narị puku naira. Ọ pụtara na ọ wụzi ego nwaanyị ahụ wefunanya ị nwere ebe nwaanyị ahụ? Abụghị ya bụ ịhụnanya, mana nwoke nwere nwaanyị bụ na nchọ nchọ na-abata ya aka. Nwoke ahụ, ụmụ nwoke ndị ọzọ ga na-eme ya anya ụfụ, ịmakwa. Yes, maka na nwaanyị bịa. Mana o nwere ụfọdụ nwaanyị ga na-akpata ego a ka ọ ga-eme ọ gaghị na-anọkarị ihe nne maka na anya dị na biznes ma ihe ọ ji akụta ego ahụ. Ọkwa ndị oyigo nwoke ahụ ga-abịa ka ọ gwara di ya na ọ na-eme nke ọ na-eme nke ọ na-eme nke ọzọ. O nweghị mgbe ijighị ego a ga na-ekwu maka gị. Otu enyi m nwoke si na ego abụghị ihe niile, na ego anaghị azụta obiọma na obi udo, mana ọ kakwa mma na ị na-ebe akwa n'ime ụgbọala Mercedes karịa na ị na-ebe ya n'elu ọkada ma ọ n'ime keke. Akwa otu akwa ahụ nke a na-ebe, otu onye na-ebe nke n'ime ụgbọala Mercedes ntu oyi dị, onye nke ọzọ na-ebe nke n'ime keke ma ọ bụ. Mana ịmakwa na ka onye si ebe onye na-ebe ihe nne, onye na-ebe nke obere, onwe nke ị ga na-ebe ime nke Mercedes ahụ, ọ bụrụ nke ị na-etizi na-azọzụ ndị gị azụ. Nwee nke onye na-ebe na ntụ ewu agụụ na-agụkwanụ mejirọ m, mana ịpụtakwa ewukwa mmadụ ka ọ nke ya ịpụta isi ewepụta ụmụnna azọ si daalụ nne. Ịma enweghị ihe dịka a sị na nwaanyị bụ onye enyemaka. A na-ekwu ya n'ọnụ. Ọ bụrụ nwaanyị enweghị nke ọchị, nwoke ahụ na-ajụ sị enyemaka, elee mgbe enyemaka nke a ga-ebido kwedu? Mana nwaanyị ji nkụ were bata ozugbo ịhụ enyemaka. Otu ị na-eche gịnị ka a ga-eri n'abalị a mgbe ị na-alarụ ole o sie n'ofe na-atọ. Ọ gaghị eme nwoke ka nwoke dazie ma hapụzi ịdị na-eme ihe kwesịrị ime, maka nwoke wụ isi ezinụlọ. Ma o jidenu nchọ a na-eme isi na nkịtị, isi ọ bụ n'ọnụ ka eji ekwu ya. Ọ bụ asị na nwoke enweghị ihe dịka na nwoke mara mma, akpa ya bụ ihe na-ama mma. Dịka isikwa ekwuo mbụ na ego na-eme nwoke olechi ihe ọ mara na-eme, ole ya anya o mee ka ọ mahụ ya eme. Ọ ego mere ya. Anyị makwa na ego dị mkpa n'ezinụlọ, mana ihe anyị na-ekwu na nwaanyị nwere oge. Nwaanyị ego bụ ụzọ bịa tupu di abịa, ọ na-akụgodo ego. Mana isi na nwaanyị ga-ahapụzi ime ihe o kwesịrị ime mgbe o pe mpe, mgbe ndị ọgbọ ya na-eto, bịazi ebe wụrụzi igogbejizi ezinụlọ na-akụzi ego sọsọ, ọ na-enye nsogbu maka na ọ na-enyezi ya nsogbu. Ịmahụ na ọ na-emezi nwaanyị bịazi ikwu okwu ọ dịka ọzi ya na-ekwuzi asị na onwe ezi nsọpụrụ. Ọ na-ekwu ka nwoke, ị naghị achọpụta ya. Ụmụ nwaanyị ndị na-ekwu okwu ha na-ekwu ka nwoke. Ụmụ nwoke, ụfọdụ nwoke na-asị na nwaanyị enweghị nsọpụrụ, mana agaghị aghọta na ịmagoro ego wee ole ji akpata ego. Nke a ị na-ekwu bụ eziokwu, mana agaghị agba ọsọ. Di ọ ga-aghọtakwa ya n'ụdị ahụ ka ọ ga-asị na ihe na-abụọ na-amazi aka.
ọ mana akwa mana ụmụ nwoke ndị ọ na-ahụ cheka ha ka ọ ga mere ụmụ nwaanyị rụrụ ọrụ bekee bịa kpata ego bịa dosa nne ego ahụ si nnọọ ka ọ ga-aga ego ezumike ka ọ ga-gote ihe oge ezumike ọ rụchara ofu afọ gazie ka ọ ga ezumike jizie ego niile ahụ ọ chịkọtara gagote ihe dịka ihe ntụ oyi ihe eji edose nri n'ụlọ na-ajụ oyi ka nri nọrọ hapụ imebi ihe dị iche na ihe ndị ọzọ nwoke ọ sị ka o were ya mee ya surprise n'ebe nna ya ukwu dị di ya dị nwoke abatazisi gịnị na ihe o gotere ihe na-ebu isi nwaanyị umeala ka nwaanyị ahụ dịkwa ọsọ ihe a ka o butere na-edozi isi n'ebu isi na maka ihe a nwoke na-akụghere ezigbo ọ gaghị anabata ya na ọ bịara inyere aka ọ nabatazi na ọ na-emezisi ike n'ọzi maka ihe o gotere ihe na-ebuzi isi nghọta dị iche iche. Nke ahụ bụ ihe anyị ga-akpa na mpaghara ihe omume anyị ya nke atọ. Nke ọzọ anyị ga-aba n'ime ya ma anyị kpachaa nke ugbu a n'ihi na ọ nwekwara ka a ga-esi eme ya gaa nke ọma. Ihe na-akpata ya bụ ụmụ nwaanyị ụfọdụ amaghị ka esi eme gịnị ka esi ejikwa onwe ha maka idowe ya n'ihi na ihe anyị na-ekwu ugbu a bụ ihe ọma niile uru niile dị na nwaanyị bụ ụzọ kpata ego nwaanyị bụ ụzọ kpata ego uru dị na ya karịrị akarị. Uru dị na ọ ga-enyere ndị ezinụlọ nke ya aka ọ bụrụ onye ezinụlọ ha bịa ọ bụrụ na ọsọ nwaanyị ka a mụrụ ọ ga-enyenwu na nne ya na nna ya ka ọ bụrụ na nne ya na nna ya anaghị eme ọfụma na-azụliteta ụmụnne ya tupu ọ jewe ije di na ihe ndị ọzọkwa nwere ike ime n'ezinụlọ ha ọ bụkwa ma ọ bụkwa n'ụlọ dị onye ahụ si na-eleta nwa ezinụlọ nke ọ ga-ejikwa omume ahụ bakwa bụrụkwa ezigbote mmadụ na-bakwara ezinụlọ a na-alụ ya uru akwafugo bịa tiri ihe dịka na nwoke ahụ ịma nweghị ihe dịka maka obi inweta ụdị obi na-amafu ụmụ nwoke ọtụtụ n'ime unu ebe unu ugbu a na-ele anyị unu na-aghọta ihe m na-ekwu o nweghị ihe mafuru nwoke obi ka ole anya n'elu lee n'ala echeteghị asị na ya na-egbukwe ndị makwa ihe ha kwuru echeteghị ụmụaka atọ nọ a na-akwado ụlọ akwụkwọ a ga-aba enwebeghị nke ọzọ nke tọchara na-abala kedu ha na-akpụ ya kọleji maọbụ mahadum onwebeghị ihe a na-arụ nwere isi a na-arụ maka na ile anya ịhụ na ihe kpọrọ akpọ ugbu a na-eho ha ndị nọ n'ụlọ nọ ha unu ekwetekwere n'ihe kpọrọ akpọ. Akwa ịma na o nwere nwaanyị na-abịanụ tupu ọ na-abịa ije di tupu di ahụ alụmdi na nwaanyị ahụ ọfụma ọrụ ma o jide ego o jisi ike nyere onye nke ahụ na-achọ ele ya onye nke ahụ ebidokwa o nwere ike tinye ya na biznes ma ọ si ọrụ ma onye nke na-achọ ọrụ nyere ya ka chọta ọrụ ma o nwere ka o si mara mmadụ ma o nwee ebe ọ ma ọ ga-arụ nwa ọfụma nwoke ahụ ebidozikwa mee okwu ọfụma ọ na-eme mgbe ọ bụ ezigbo uru ọ na-eme n'ihi na nke ahụ bụ ịma mmadụ nke ahụ bụ ụfọdụ ụmụ nwaanyị ọ bụghị naanị ego ka nwaanyị na-enwe o nwekwara ụmụ nwaanyị bụ na ha ma mmadụ o nwere ndị ejighị ego mana ha ma mmadụ ma ọ ga ndị na-awụ ọnụokwu ha a na-asọpụrụ ọnụokwu ha ebe ọ bụla ha pụrụ kwuo okwu a na-asọpụrụ ọnụokwu ha ka ihe a ga-eme ha ma na ọ sị na onye ama ihe eme akpọtazie nwatakịrị nwoke ahụ ọ gazie gaa n'elu ule ọrụ na o metọrọ ọfụma akpọrọ ya n'ụlọ ọrụ ahụ ọ na-arụzi ka esi ebe ahụ nwetazie ego eji akwụ ụgwọ isi ya ha lụrụ di na nwaanyị na-aga ezinụlọ anọrọ ọfụma. Mana ọ dịkwa mkpa hapụ mgbe anyị kwuru maka ya n'ihi na ọ bụ nwaanyị bụ ya ji ọtụgbo eji akpọpe ya bụ ụzọ na nke eji eme gịnị nke eji akpọchi ya dịka i kwuru ọ na-abara ndị be nwaanyị ahụ uru nakwa abara ndị be di uru ka anyị na-ele ha ndị n'ihi na akụ nwaanyị bụ nke nwaanyị akwa ịma ihe a na-ekwu o nwere ka ọ ga-esi ewepụta akụ ahụ n'ebe ndị dị na asị na o nwere ihe ọzọ bụ n'obi ịmara onye nke mma nke nwaanyị nyere di ya aka ọ chọtara ya ọrụ ọ gacha nnọọ azụcha ya ọzụzụ n'ọrụ ahụ ọ na-emezi ọfụma kịta nwoke abịazie gịnị ọ mụtara ofu nwoke ka ihe nwoke mezi nwoke bidozie si na achọzi ya na ọgwụgo agadi maka nke nwaanyị bụ ụzọ kpata ego rụchaa ụlọ nwechi ihe niile tupu ọfụ obere nwa ahụ nyekwere ya aka. Mba nke ahụ dị iche nwoke ahụ gara di maka n'ihi na o nwere ụmụ nwoke na-aga di kịta ha na-azụkwa alụ nwoke asị mba o gaa chọrọ onye ọzọ si na nke nwaanyị na-emeziri isi ike asị maka na ọ na-achọ obere nwa gị na-ege na-emere ọtago ịgbagoro ka nwoke si eme ọ dị mma uru ọzọ ọ na-abakwa bụ inyere nwoke aka ezigbo nwoke aka
n'ihi na onweghị ihe na-atọkwanụ nwoke ọ bụghị na nwoke agaghị azụ abịakwa na ihe ndị sayensị na-ekwu ha na-asị na ụmụaka na-ebukwa ụbụrụ nne ya ọrụ nwaanyị na-agba ezigbote mbọ na-akwụ aka ya ọtọ ị ga-afụdụ ụmụaka ọ ga-amụ anụdụ ọzọ ga-enye ha ụmụaka ha agaghị awụ ndị ga-anọ na-achọ ihe ga na-enye ha ha ga-akwụrụ chinchin mana ụlọ akwụkwọ ma ebe ọbụla ha na-aga maka nne ha dị maka na si na nne ha ọ na-enye aka nke m chọburu ikwu bụ na o nweghị ihe na-enye atọ nwoke ka o legharịa anya chọọ onye ga-agba ya ume a na-akpọ ya ịgba ume ọ bụghị na nwoke ejighị ego mana o nwere mgbe ọ ga-akọ o nwere mgbe ọ na-akọ nwoke o nwere mgbe ọ na bekee na-akpọ ya ịdị dry o nwere mgbe ọ na-adị dry ihe nwoke na-achọ bụ onye ga-eme gịnị onye ga-ebi ihe nwa 20,000 maọbụ 50,000 ka o wee zọpụtakwa onwe na ngwụcha izu ụka ahụ maọbụ gịnị maọbụ na ngwụcha ọnwa okuda ọ zọpụta onwe ahụ kutuo ọ bụrụ na nwunye gị ga-enyere gị ụdị aka o nwere enyi m nwoke mma wikend na-eru ọsị nwunye ya ọchọ ofu ogologo akpara ọbụkwaghị asị ka ọ na-asị kọrọ na n'ihu gbanwuru ya onye ji ụgwọ ekwere nwunye ya sị ị chọrọ onye ga-azọpụta gị ga-ebi gị otu gị obere asị ya dị ka isi mara ngwa were 100 ọ bụghị obere ego ka ọ na-enye 100,000 ka o were jikọ n'onwe ya ọnụ ka o were lekọta ezinụlọ nna mpụta na nsị agwụ nna m na ịnọkwa n'ofe ichehụ na ọ ga-eme nwoke ahụ ma na-agbanwu mbọ ọfụma maka na ọ na onwegodi ihe nwe ya gbagodi mgbe nwere ka o si mee na ya nwunye ya ga-enye ịma ihe nwaanyị na-akọzi gbasara nwoke kịta ọ na-anaghị anụ ya ọ kwuo ya nkwupụta a na-eme m ha na-asị ọ nwoke ọ ga-anọ n'ụlọ emere ya tii ka ọ ṅụọ ị na-aga ọrụ ebe ị na-aga onye ga-emere tii na ụmụ nwoke na-anọzi kịta ozi ha nọzie n'ụlọ imere ha tii mmiri nye isere ha mmiri ọkụ nye ha mmiri ọkụ ụtụtụ ha na-agụ ị na-aga na-agba mbọ ọ bụ eziokwu ka ọ asị ọ bụghị eziokwu n'ihi na emere ya maka nwoke na nwaanyị ihe dị mkpa bụ na agaghị ahapụrụ gị otu onye ọ na-adị mma nwoke na nwaanyị onye weta ibie eweta onwe nke nwaanyị a sịkwa na mmụọ ọ dị mmụọ na-abụọ enwere mmụọ eji akpata ya bụ ego nwekwa nke eji ewepụta ya were eri nke ahụ bụ nke na-arata ụmụ nwaanyị ahụ nke mmụọ nke iwepụta were eri ka o si adị nwoke n'ihi na nwoke ọbụla ji ego ego amaka onye si na ego adịghị mma ọsta kerezin ihe nwụrụ mmiri ọkụ I'm telling you nwoke jide ego onwe ike ihe a na-akpọ ya pawa ịpụta kọmand ya azụta fuel 10,000 fuel ihe a dị ọkụ agaghị anyụ ọtụtụ ihe dị iche iche ozie nwaanyị si ya biko nne bịa o nwere ka ọ dị nwee ike bịa ka mgbe anyị ga-esu ichefuru ihe i kwuru na ọkọ nwoke gbakwuru nwaanyị onye nwaanyị na-emezi vanvan ka nwoke ka-esi eme mgbe ọ ya akọzi ka ezebe ọ ga-enweta nwaanyị na-asị nwaanyị na-edozi ọfụma ụmụ anyị anaghị eriricha ya mere nwaanyị na-eri ine na anyị ga-afụ nwaanyị na-eri ọ na-echeta ụmụ ya ọ na-edozi obere ya mere abịa asị na nwaanyị na-agba ndị ha si n'ọwala roro na nwaanyị na-agba mpere ọ bụrụ na mpere ahụ ha na-agba na ha mahụ ọ ka mfụchata obere ga-edosere ụmụaka ọ bụrụ na ị na-abata nwatakịrị gị bere ga-akwa ihe a na-ata ma nke na anya anyị wetagodi nye obi temee ya ma ọ ya akọkwa nwaanyị edosi ebe ahụ na-edosi nke ahụ na-atụtụkọ wepụtazie ya nyekwabo ezinụlọ ahụ mana n'omenala Igbo ka m jụọkwa nne n'ihi na onye ajụjụ anaghị efu ụzọ o nwere ihe dị n'omenala ndị Igbo si na ọ bụchaghị ezigbo ihe nwaanyị ịka dị enwe ego anụla m ya mbụ nụkwa nwere ike ịbọ ịtụ aja n'ukwu gbasara okwu ahụ ọ dịka na omenala ezigbo ndị nwere ọdịnala n'Igbo kedu ihe ị chere gbasara ya o nweghị ihe ọjọọ dị na nwaanyị nwe ezigbo oge kara dị o nweghị ihe ọjọọ dị ọwa ịnụpụ isi na-erubere di gị isi ego ahụ na-abawanye n'ihi na Chukwu na-eke ihe niile a makwana ihe o ji na-eke ya ọ ma nke nwoke nwee karịa ma nke nwaanyị nwee karịa anya ga-aka eru ya ala eleta ọfụma o were ego ha ụlọ ego ahụ ebiri akụ ebiri a na-eri ya ọ nwere ike ọ bụrụ na nke nwoke nwee ihe nne ọ ga-enweta nsogbu n'ezinụlọ ahụ sọsọ Chukwu ma ihe o ji eme ihe ahụ nke ọ bụla o nyere eweta ya ha na-abụ nwee
onye ọbụla sọrọ ya jide ya n'aka ọ mmadụ na-abụ nke nwoke ezinụlọ nwee ego ahụ ọ bụrụ ofu onye nwe ọ bụrụ ihe ọjọọ ọ dị mma anyị na-atụfetere gị ya bụ okwu na-ajụ gị sị tụnye ọnụ ile anya ugbu a ị nwere ike ịhụ ọtụtụ akara na ekwentị anyị ma igwe nzirịta ozi ma elu ma ala ị ga-eji eme gịnị ị ga-eji esonye anyị na-atụnye ọnụ n'ihe anyị na-ekwu ihe anyị na-asị bụ o nweghị onye ọ bụ oke na ọrụ dịrị naanị ya ime gịnị iweta ego anyị ekwuole ọtụtụ banyere uru ọ bara na nwaanyị pa nkụ were bata na alụmdi na nwunye kedụ maka ọghọm juru na ya dịka omenala Igbo siri dị unu agakwala ebe ọbụla anyị gaa obere ezumike anyị na-aga ugbu a laghachi anyị ga-atụnye ọnụ na nke ahụ kedu ọghọm kwuru ọghọm juru na nwaanyị inwefe ego ofe tupu ọ lụwa di anyị na-abịachi ọ ka bụ isi mbido telivishọn ụtụtụ ọma nụ ebe ma ebe ọbụla ị nọ